bụ 10,000 ikporo wee nụ ọbụla ị chọrọ ka iji because of nwaanyị wee gbuo nwanne gị because of argument unu wee nọkọzịa wee chụba anya bụ Emeka mbụ Samuel na Kedafia Chukwudi unu wee konukwo wee sochie Emeka nje ma nje because of nwaanyị na nwaanyị around ya n'unu that na-akpụrụ n'unu na-abụ ebe unu one side then iji unu ji maka ya wee bịa ebe afọ na fulfill gị the answer is no. Agwara m unu si unu that na uche bụ mmadụ gị nwa ahụ bụ onye Igbo na-ege m ntị mara na mission gị bụ ka ị succeed ebe afọ ịnọ ka ịchụta ego ị ga-eji wee bara onwe gị uru bara ezinụlọ gị uru bi ụwa gị si n'ụwa alapụ because n'ụwa abụrụ ọba anyị ife some of us na-emebe abroad ife a abụrụ maka ya ka anyị ji maka ya wee bịa mana some of us ya wee bịa ije anụnwa anyị adị carried away maka nwaanyị